Ndewonu ndị be anyị, daalụnụ. Ọ nwa afọ Ada Biafra. Ọ bụ nwa Biafra, Ada Biafra. So okwu nji bịakwa n'ụtụtụ a bụ ka m gwa unu ihe emenụ tata. Akwa since ka a na-asị ndị mmadụ na-asị a na-enwe tattoo bụ Monday, and ọ dị ka a ga na-eme ya every Mondays. Agwa ndị mmadụ tukwuru unu ka anyị maa ma onye isi anyị bụ Maazị Nnamdi Kanu ga-apụta ka enwe ike irelize ya. Ọ ha ji tinye Monday ahụ ka enwe ike onye ọbụla relax kwana rahụ ụra, ndị na-ekpekwara ekpere ihe ọbụla ị chọrọ ime but nọdụ kam n'ụlọ gị. Ndị mmadụ sị mba, okay, na watch some things happening, just like enwere some things mee na Nkwogu Mbaise, Imo State. Ma enwe ebe agba moto ọkụ, gbakwa some people ọkụ nọ n'ime moto. So you can imagine, gbakwa 2 Libra cars ọkụ, ma ndị ọzọ dị iche iche na-respect that rules law. Ha che no normal Nigerian things. Ha che no Nigerian things. This is Biafra. Ọ igosi gị na ọ bụ na anyị nwee Biafra, anyị our own place, anyị nwee Biafra, igosi gị na anyị ga-enwe